Ndị be anyị ụtụtụ ọmanụ ka onye chiri ya zelu. Geenụ ntị ka unu nụrụ okwu ndị họrọ anyị akụkọ n'ụtụtụ taa bụ Tuesday, abalị 15 n'ọnwa Jun. Afọ m bụ Amaka Tochi. Ahapụla m otu nzukọ m kwudoro Tinubu maka na o nwere ezigbo ife o chere ndị obodo anyị bụ Naịjirịa. Wike. Guinness World Record na nke ikpeazụ a emepe n'ọnụ kwuo okwu banyere onye osi nri afọ ya bụ Chef Dami. Otu onye na-eme ife onyonyo nke Naịjirịa Nollywood ama ama anwụọla. Ngwa gezienụ ntị ka unu nụrụ akụkọ ndị anyị jiri bịa n'uju ya. N'ajụjụ na ọzịza nke ndị Channels Television ka a jụrụ ochie onye isi ala Rivers Steeti Nyesom Wike ife mere o ji hapụ otu nzukọ ya bụ PDP People's Democratic Party wee tụọrọ Tinubu. O wee sị na ọ bụ echiche ọma Tinubu chere obodo anyị n'ọdịnihu ka ọ fọrọ o ji wee tụọrọ ya. O mekwazi ka a mara na otu nzukọ ya bụ PDP amanyeghị onye ọbụla ịtụrụ onye ọbụla na otu nzukọ ahụ. Ya bụ na ha emeghị iwu na ndị nọ na otu nzukọ ahụ ga-atụrịrị onye dị etu a maọbụ onye dị etu a. Ya mere o jiri tụọrọ onye sọrọ ya, ya bụ Tinubu. Wike kwukwazịrị na ọ kwudokwazịrị Godswill Akpabio, onye tụrụ ugo n'ịbụ onye isi sineti nke emerụ na Tuesday nwanne ụnyaahụ gara aga. Ọ sị na ife o ji kwudoro onye nke ahụ wụ na Tinubu kwudoro ya. Ife ọ na-akọwa na nke a wụ na ebe ọ bụ na Tinubu kwụ n'ebe ahụ ọ kwụ. Akụkọ ọzọ na-eru anyị ntị mere ka anyị marụ na onye osi nri afọ ya wụ Dami, onye chọrọ ife onye osi nri Hilda aka n'ihu maka isi nri 100 awa, eruo na 100 awa na 20 n'ụtụtụ ụnyaahụ bụ Wednesday, abalị 14 n'ọnwa Jun. Ya mere ọtụtụ mmadụ na-echezi kịta ife Guinness World Record ya eme maka nke a. Na-egbughị oge Guinness World Record kwuo okwu si na onye osi nri Dami edetụghoro ha akwụkwọ tupu o bido isi nri nke ya ka ha wee nye ya usoro ndọrọndọrọ nke a. Onye na-eme ife onyonyo nke Naịjirịa Nollywood ama ama afọ ya bụ Don Braimo Uchechi anwụọla. Don Braimo Uchechi eme ka anyị mara na ọ bụ onye Enugu Ukwu na Anambra Steeti. Eme ka anyị mara na o ji nwaanyị jidekwa ụmụ. Ọ na-adị ka ndị na-eme ife onyonyo, ndị a na-emegasị ife ụtọ n'obodo dị iche iche, ọ na-adị ka ọha na-aka anwụ n'obodo. Ọha ha na-aka anwụ. Ọnwụ dị ebe niile. Ndị mmadụ na-anwụ ụbọchị ụbọchị. A na-amụ nwa ụbọchị ọbụla, a na-anwụ ụbọchị ọbụla. Mana nke ndị na-eme ife onyonyo a maọbụ nke ndị na-agụ egwu, ndị na-emegasị ife ụtọ n'obodo, ife nke ha ji afịa ọfịa ọbụla ama ha ama afa ha. Ọnya mere ọ ji dịka ekwu ha na onye a nwụrụ, onye na-eme ife onyonyo nwụrụ. Ụfọdụ ndị a na-ekwu na ndị Nollywood a na-anwụ, ka ndị nke a na-anwụ, ka ndị a na-akpọghị ọnwụ dị ebe niile nọ maka na ndị a na-ama ha ama afa ha. Ọ ya adị na mgbe ọzọ ụtụtụ echi.